nne biko dala buta akpaki ka anyị ọnụ ọkara bute bi m ka ogbede hi na-ebutete enye lekwa osu onwe gị bubu osu onwe gị imo ituga m ọka n'ọnụ eleke mbụbụ ozu onwe m na-eleta mbụbụ ozu onwe m sị gị butete ya na ọnya na mara imekwa ebe m siri buru ihe esi m ụmụ esi bụbụ ihe ụmụ esi esigbuola m n'isi m sị gị butete gị na-asị m buru ozu onwe m eleke m buru ozu onwe m osu ahụ na-agụ ilalichele osu ahụ na-agụ nwoke laliga ilalichele ngwara alali sekretari osu ala osu ahụ na-agụ laliga laliwe ama ebuye chekwa m agwa gị ihe nga m nọ lekwa ihe nwere ike ibu aga m ebuli ihe agwara gị bụbụ ozu onwe gị lekwa ihe nwere ike ibuli ihe mụ nwaanyị ọ naanị gị gwasịrị nwaanyị ụmụ nwaanyị ibe gị na-ebu famili ụmụ nwaanyị ibe gị na-ebu di ha abụghị na di ha abụọ nobody will to complain isikwa iwu dị bụ ụlọ lekwa ihe ebuwe ebuwo m ị ga-ebu ebugbola m onwe ị ga-ebu ebe ụlọ agara ya wụrụ ọnụ ebute ego ndị nne ego niile nwoke ewetara taa na-asị ya ndị nne eweta asị gị nye eweta gị ibutala ego m woje gị egwu ahụ ọhịa ọbụla emecha m agwa gị ọ ma ihe nwaanyị wo ihe nwaanyị bịara owe mmemme nwaanyị wo oriakụ ị na-aghọta ihe m na-agwa gị onye ibire iwe oriakụ ị ga-erigbu onwe gị ekwesịrị m nọrọ otu a ya sị anụ ọkụkọ butere na ụmụ nwaanyị ị ga-esi be m ala magashiri n'ime ndụ m pụọ ka m nwere onwe m ya bụpụnụ m ị ga-esiri n'ime ndụ m apụ ka m nwere onwe m ịmụ ịṅụ ma ha sa alụrụ gị makwesị iwe manejiment ka ọwa gwado gị chirikwu iwu manejiment ma gị imege maneji manejiment egbuola ọrụ egbuola m ịmakwa m si na ndụ gị pụọ otu ihu m na-egwepụrụ ụkwụ m otu a aka m ha hụ m ga-abụrụ ahụ ịwa n'ọzi ere ịdị ọtụ iwu blanda ful akpama ozugbo kedu ihe bịa what is this ọwa n'ọja makwa how beautiful ede makwa dị ezigbo nwaanyị lekwa spek nwaanyị ọma dị ka gị nnọọ ya wụrụ nnọọ ịpụtara n'ọnụ ụzọ na-akparị di gị nna m kwue ndụ ịmekwa na Amerịka ihe wu na-awụ spek American spek ka ewu nke pụtara akparị di gị nwaanyị ọma dị ka gị mba ọ dọrọ mma ekwe ezigbo nwaanyị biko ele ahịa nwoke kaikai ibiri egbu ọkụkọ ibiri etu nwaanyị nwoke ọkpọrọ ọnụ mmiri ibiri egbu ọkụkọ ibiri etu nwaanyị nwaanyị ọma iwu spek nwaanyị ọma ịlala Amerịka from gị ugbu a bịa ma iruola Amerịka nwokorobịa ọkụ ọnụ nwa gị na-esi adana na-ada asachapụli a ele otu isiri bịa nke ugbo ya wụrụ nwaanyị ọma nwaanyị ọma iwu spek nwaanyị ọma na Amerịka iwe ego nwaanyị ọma gị ga-esi ngụ ugbo bụpụ ụzọ nwa gị maka Chineke mmanya na iji n'aka ahụ ya n'uhu imegoro onye ebere nwaanyị ọma gịnị ka nkịta ara onye kwụsịrị gị wọta savis nwunye m jụrụ gị ele onye kpọrọ nkọta ara amadị ọha egwu elu onye bụ nkọta ara ele onye bụ nkọta ara aga m ata gị mgbe ele onye bụ nkọta ara ama atabụghị mgbe nwoke eri ka agụga esi ọkpọ na-ada asa asụkwagbuo gị hụta ọtọrị Grace wee pasịrị chụa letebe onye ọgbami Asụgbakwa family nke go si agụ adịghị isi Grace wee pasịrị chụa ihe a ga-ede gị na ahụ nwere Grace ogbu ahụ ọbara onye ogbene ewerekwa ha aja fashie nga ishiri pụta ụwa nwa awụ fashiochi nwere esiri ka gịnị ịbịara bịa etigre di na nwunye ọnụ ọgụ di na nwunye etiga ya ọnụ ịmakwasị di na nwunye ha sere egbe anyị ga-eji gị n'abalị na nga m nọ n'elu jigo nye aja ngloba anyị na-esi gị anyị na-eme ihe anyị gị be na-etigre di na nwunye ọnụ onye ọbụla rikwa adụdụ onwe ya ọdụ gị hụ ha na di na nwunye pịa ma ihe ga-asa ha ngwa ozuole m gị gawere onwe gị abịala abịa akpọ m nkịta akpọ nwaanyị m jiri ego ole ime ego ole m mentenans m na-emente nwunye m nọ ụgwọ niile m kwụ n'isi nke abụfusi ego ndị nna ha na-amụta na m Igbo azụtara m zụọ m isi udele zụọ isi ntazi isi imo ejirila ebiribe ụgbakọla bebi m biko bute akpa ịpụ a na-akpasị gị mmadụ iwe eso bulie ozu onwe gị biko eso buru akpa ahụhụ gị ụmụachibe gị ka akpa buru akpa ego nọ n'ime gị gị buru akpa tuzi na-eji atọchi jeneretọ ndị mbute mmadụ ịkpọ m onye osi ma gị Maggi lechara dịrịlụ gị alụ nwara ngụ bọyịrị ka m nọ akwụsị ikwu m na-ekwu gị narị na-agafe otu ụmụ agbọbịa na-eme m bịa lụwa m ọsụmọsụ ụmụ agbọbịa ihe a na-ayọ m biko ahụ m bred win gị lecha ma
anya si mi owo ni osi parachute o kle fepu one parachute bebo wala horo go so one bebo wala horo go no so no owo Imo dia mma na ho onye owo o ti sire popo ma se ta ka ga sha popo ga nantum nonsense ebi na gide ri ade ton we court akwe hura ho na ibi krem o te ka na ga ebigide ihe hotel na nga na ga ro ebiribe ma na ga ro do ebiribe gi kpomo ni enye gba ngunu gawa ele go me nwoke anyi na ikwazi wote ele bond de anyi na ya two both of us ele gba nyere bundle ele gba nyere bundle onye wo bundle ele baba ihe kwuru gba ho si hi bundle si bundle you out on he kwuru ma hi na nga henye ge nsogbu emebo show onwe ha si who is this man bundle him out on ya bundle aga ma bundle ga out ni me ka na Imo ma kinye me ka na o ama ejikwa gi nga ojo ama ata ga na o ama kwasakwa akwago onum no kwa na center o great gi ga woko ama ata kwa ga na o ebe aka m na arutu kwa mma emebi o wonder how jatom rebe iwere aka gi tige wam ni why you ka so gbole geri ala oke hon geri hodi nu lo geri neshi bia la biko bia la mi ga me hello what why you should nya ha amabolo le ko e shiri ma bo ke jiri o ihe ha na ntoro pashi o fe to ka to ta o efe biko kwa iru gba gi welita aka ele shi gire mu wọ́n kú ụmụ eshi eshigbuola anyị ụmụ eshi autonomous community somebody commented on that post say ụmụ eshi golden brothers nwetag na ịbọkarịla go and watch it and see. So this is Kambo Okoto. I'm telling you giga ga hwe foto machine oba hello chere no oyi white onye nwunu ko uwe bi nkete sa na me Okwense dama gi okun side one so the one no so the one so no uwe ma ndago kpo atete mba kama ndum ga kokko na atete uwe m get ya ga atete bro kama ndum lo fa ma ndago rosa. Yes, so yeah, we are working peace, guys. You can see all these people here, everybody came out looking for daily bread. If you like, keep on lazying around. There's no food for a lazy person. You have to work before you eat. Look at under the hot sun. There's no light, heat everywhere. But we are working under the heat, trying to earn a living, trying to be spontaneous. To make ends meet. Look at all these people here, timbers and calibers. It's not as if they don't have work, but then you do here. Than to sit down and be gossiping, lazying around, trying to hurt people. When you plan to hurt people, you will be hurted. Hurting it. Hyper man English magazine na complete. Maybe. I was a student, wasn't I? You oughtn't have been. Huh? You oughtn't have been. Sister Maga where shoku Asalamia. Asale. He oughtn't have been. So that's the thing. You can see this is Odumeje here, and this is a minute man. Let's go. Okay. I used to stay foul before me and him. We do steal foul before, but since we met him, he said we should stop stealing foul. We can steal goat. You are nice. Okay. I cannot do. Yeah, Chief Mighty. Chief Mighty. I would call Mighty, just Mighty one. Mighty go. On a tobata go dim. Then Chisom chance, Akalona. Chisom chance, Pina Barora. Why a body man, and they won't call me. Pastor Mr. Package. The Mr. Package. OTI, Aqua. Abi, Aqua, Ugo. One magic. Cross.
fufe akwa no na nwaanyị ọ yara ha azugbo akwa yini na ọta ha Eka ha nne nwa mụrụ wa first. Nwanne m protest me ọ pụta ọgbashie dị na nwoke. Ele onye tọrọ na ụlọ. amụ tọchuru nni na amụ onye ntọ n'aka ọ Ha ekwe ka otu ụmụ nwa. Ị hụrụ ya eleli enwe ite. ya agbonye ọkụ the one man mopo one but mighty the king maker. If you don't know, add that to my name. So you can see everybody here is working, and we are all one thing about this place is that we don't have any help. Everybody is here is reasonable. Everybody is here, sorry, is reasonable, sensible, and legible, and organized people. But we don't train and we don't bring up noise makers. We make noise when it comes to our productions and when it has to do with our doings, our crafts. Yes. Or when in reality, all of us are well to do. So please remember, tomorrow is the D-Day. Normal special is dropping. That's the summary of this video. Normal special is dropping tomorrow. If you love your wife, if you love your mother, you love your sisters, you love your neighbor, you love your sisters, even that lady you are eyeing, you want to marry her, if you love her, tomorrow is a D-Day. Make your video with that song and then post, tag us. You will never regret you did. Normal special. This one is bomb and you make it go viral. So I trust you guys. Everybody,